Igbo mụrụ m ekelela m unu. Anya bịakwala ọzọ taa bụ Friday 17th November 2023 na ihe emume anyị nke anyị kpọrọ ilulu Igbo. Onye unu na n'olu ya bụ Maazị Sugarman, onye ji ọtọ bịrịbịrị makwanụ onye ube 1 of Africa wee mara. Onye mụ na ya nọkwa n'ebe a bụ lọlọ m Robota ọnwa. Robota, ngwa kelee ndị Igbo. Igbo ndị ọma na-ege anyị ntị, ndewonu. Igbo ndị ọma na-ege anyị ntị, ndewonu. Ilulu nke anyị ji bịakwute unu n'ụbọchị taa bụ ilulu nke na-asị egwu anaghị atụ afọ o bute ụzọ. Egwu anaghị atụ afọ. Egwu anatụ afọ. No, wait. Egwu anaghị atụ afọ. Egwu anaghị atụ afọ O bute ụzọ. o bute ụzọ. The translation simply means fear does not affect the stomach. That's why it's always in the front. Fear does not affect the stomach. That's why the stomach is always in the front. And the meaning simply says, irrespective of the risk we see in life, an attempt must be made. Irrespective of the risk that we see in everyday life, an attempt must be made. That's why Igbo people said, egwu anaghị atụ afọ. Egwu anatụ afọ O bute ụzọ. o bute ụzọ. Egwu anaghị atụ afọ. Egwu anaghị atụ afọ. Egwu Egwu anaghị atụ afọ. anaghị atụ afọ O bute ụzọ. o bute ụzọ. Igbo nwe m ngwa m ka ọ dị n'izu ụka.